This is special dedication to Honorable Ambassador Emeka Jude Agumade. Baby ni ibu TB Joshua Ndioka. Oma Omiwa majisike. Ọkwa Chukwu na akwụ ụgwọ ifeọma ị na-eme. Ife ọbụla ị na-eme n'ụwa na ọ bụ Chukwu. N'agbanyeghị na ndị anyị na-emeli ifeọma amarọ, mana anyị ga na-eme ya ka ọ dịbalụ Chukwu. Oyim Emeka Agumade jisi ike na ọga ị na-eme. Bebi ndị ọka anya fulu ugo ọsọ nwa ugo nwa na bela amile. Emeka nwele ego ejide na ndị na-emela ọga mara ka iwe kwụsị ime ọgọ, ma ga ejidekwa ọnụ ndị mmadụ o ifefa na-ekwu. Emeka ọnụ ga-ekwu ife sọlịa o, ma gị mebe ọgọ gị na chi gị kwulu, ma gị lote na ọ bụ Chukwu bunyiri gị enu. Emeka Agumade wele ekene o. Omiwa malade Chineke ewo, omiwa majisi ike n'ụwa Chukwu na-akwụ ụgwọ ọlụọma. Omiwa malade Chineke ewo, omiwa majisi ike n'ọlụ Chukwu na-akwụ ụgwọ ọlụọma. Omiwa malade Chineke ewo, omiwa majisi ike n'ọlụ Chukwu na-akwụ ụgwọ ọlụọma. Omiwa malade Chineke ewo, omiwa majisi ike n'ọlụ Chukwu na-akwụ ụgwọ ọlụọma. Emeka Agumade jisi ike n'ọlụ imele mma gị anya na ntị ya, ịmali ibi ga-emeli nwe ogbenye, gbakwa mbọ meli ya nwe ogbenye, ma ndị na-akwụlụ ụgwọ akwụkwọ, ma ndị na-ebuje obodo oyibo, ma ndị na-atinye n'ọlụ gị, ma ndị na-enyezi ego ndị o. Emeka bebi jisi ike n'ọlụ, Emeka Agumade jisi ike n'ọlụ Chukwu na-akwụ ụgwọ ọlụọma. Oyim ọzọ nwa ugo nwa na bela m anya fulu ugo nwere ya ọfọ ogologo ndụ na-arụ isi ike nye ka nna akọlụ gị. Ị ga-adị ka echi na echi adị agụ agụ, maka ndị afele libe dị be gị na fa abalị ụba. Oke nwadị a na na-enechi odo n'ibo. Emeka bebi wekwele ekene o, manya gazi elu gị. Emeka bebi ọnụ mekene gị o, oyimuo TB Joshua wele ekene ọnụ na ị ga-adị o. Ibe nna agọlụ gị n'ụwa n'ọbụ ọfọ, maka na ndụ gị kakwa ego n'ụwa ka ị malio. Jide ka itinye ka nna gwa gị TB Joshua mụọ, ibi na-eme nlote Chineke ọ ga-akwụ ụgwọ ọlụọma. Ụmụnne m onye akalụ n'ụbọchị ma chi ejire, maka na ọnwa egbu ji eji chụ aja emesi ọ ga-efu ome. Ọdụ onye maala isi ga-abụ eze echi. Ngwa n'ezie n'osisi kpọrọ nkwatụ n'anya ọdịda, ụmụnne m jezie kwụlụ ọtọ nke dị ndụ wee daa. Ngwa n'ezie na the rejected stone has become a cornered stone. Oyim nwa Agumade wele ekene o. Emeka bebi nyaka nwazoka gakọlụ unu elu osi bido ọlụ n'ọka ka mma akọ. Bebi mazoka ma ogene na gadelele onye eze n'onu mekene gị wele ekene. Ibidolu na lokal gọọmenti wee lịba, enyeli gị PA chairman eboluwo, ibuzi anya wee bata ego ọka chiba anyị o. Enyeli gị onye isi na-abịa iwebụlụ paki na maketi niile gị na-achịze. Bebi ọka mazoka ma ogene na ọ na-asị o, jide ka iji na ọ bụ ya ka mụ na-ekwuzi. Ye gị na-enweta nye ka ije ma ọgọ ọrụ obodo bụ n'anya. Ndị na-alụ ụlọ nọ n'ọka werele nne
bịalụ mana ga-alụ ọlụ obejili ụlọ ka obili ijela m enyi ndị lụlụ ụlọ barili nnenụ ijeli mgbogo ndị lụlụ ụlọ ba kalila akali Emeka bebi ọka na ịgadelele TB Joshua na-ebe n'ọkọ n'ụwa anyị na-afụ n'anya akata anaghị egwu ngo n'ụwa anyị oshi anyụrụ nkọ Emeka bebi na ọ bụghị ka mụ na-agwa ejine na ndị na-emela ọgọ na ba marozi ka iwe kwụsịzie ibe n'ọgọ ụwa gị na fancha na-ekpe ekpele n'isi gị ụmụ ajadu na-ekpeli ga-ekpele aga m n'iru ụmụazị na-ekpeli ga-ekpele aga m n'iru ụmụ okolobịa si n'aka ya gwụlụ bebi ụmụ agbọghọbịa si n'aka ya gwụlụ bebi ọlụmọ na alụlụ ụmụ ikolobịa na n'ọka eri bebi ji bidolụ na eke ọka ori na ama wee kwụsị izu n'ọka maka ọlụ alụgo bebi ọka kesi ọlụ n'ụwa onye ga-ekeghesi yaka m ji gbaba bebi ọka nwa ọgọdọ omibama lote Chineke onye gba n'ọsọ omibama jisi ike n'ọlụ Chukwu na-akwụ ụgwọ ọlụ ọma chenji enu mkpọmkpọ omume aliri bụwa mazụ ụka ndị bebezi ya chenji enu mkpọmkpọ asịrị n'ọka aliri bụwa mazụ ụka ndị bebezi ya ndị na-akọcha bebi ọka onwere onye ga-emela anyị ka bebi unu ga-emenwe ibe bebi mele ị ga-alụ mụ na bebi na-alụla obejili ndị ọ na-ebunye moto ne n'ụwa ị ga-ebunye moto bebi na-ebunye ndị ọ na-akwụlụ ụgwọ akwụkwọ n'ụwa ịkọcha bebi ga-akwụ ụgwọ akwụkwọ anụ Emeka mabụ mere jide ka iji n'ụwa onye asịrị jide nuko ji malina onye bụ na ibe dị mma ka ọ na-eme Emeka n'umekele gị Chukwu na-akwụ ụgwọ ọlụ ọma ụmụnne m nwoye nwe ego ọ bụrụ nwoye be anyị mana ọ bụ na nwoye nwere ego ọ bụrụ nwoye ọka ifugo na bebi ahụgolu bebi be anyị bebi ọka TB Joshua anya fulu ndị be anyị na ọba aka mele azụ wee gba nkọnkọ anyị si ka ikene odogwu nwa igwe agụ mmadụ ọsọ ijele ọka jidu ebube oyim ike ọ na-adụ ọka bebi si mụ kene gị na ọ gị bụ anya ndị ọka ji afụ ụzọ ike ọ na-adụ wele ekene ọsị mụ kenelie ndị nyanye na-abụ na alụ ọlụ ọma na Anambra steeti ọsị mụ kenelie His Excellency Dr. Willie Obianọ gọvanọ Anambra steeti akpọpụ dike na Agụleri weli mmadụ abụrụ Chukwu weli is working na Anambra steeti ngwa ka anyị kenekwuo our deputy governor oyim nke m Okeke ugogbuzuo na Enugwu na ụmụnri niile onye ọma Nwazuka na-ekene gị oyim bebi ọka si m kenelie papa anyị onye ọma nwa obu ala ọnwa anyị ọcha niile na ị ga-adịle Nwazuka our political godfather ọnwa Anambra steeti nwa obu ala kalịsịa TB Joshua si mụ kenelie kọmishọna Ifeatụ Onyechieme Commissioner for Industry, Trade and Commerce onye ọmụmụ ọbụọka ka isi eje ọsịmụ kenelie Sir Victor Ume
na-ekene gị o wee sị m kenelie Honorable Nnamdi Okafor onye ọma na House of Assembly ka o si eje aka ji ugwu aka nwekwala ekene ebe dị o maka ọgbọ ọghọlụ n'isi gị erike nne ọsị m kenelie Barrister Udoba Okwuluọra n'Ụmụanaga Ọka na ị ga-adị ọkwa gị bụ Local Government Party Chairman ndị Apọka Ebubechukwu Ọka ngwa ka ịlụọ ike agụrụ ka anyị kene eji ofe ebuọ akụlụ ụlọ ike agụrụ niile oke mmadụ na n'Ogbudeze ọkwa gị bụ PA nke Bebi Ọka ngwa ka njezi ụmụọrụ ka nkene Oyemudo Okofora agbala nwa Ichitoko agbala na iso nwele egwu Maazị Ụka Udo Okofora wele ekene ngwa ka nkene ezi nwanne m Oyim Emeka nwanna anụ ka enyi Ọka na ịgadị onye Ogbudeze oke bụ na ịgadị ọkwa ndị bụ youth leader na ndị apụga ọkwa na Ward 5 anyị ka anụ ka enyi DJ Dalu omiwama lede Chineke ewo omiwama jisi ike n'ụwa Chukwu na